mmemme nakwazi nchụta ego ya nakwazi ndị ọzọ ndị mmadụ na-eme bụzi nke agaghị n'ihu ụnyaa n'Ọka bụ isi steeti abụ Anambra dịka ndị nke bi ebi mere ncheta n'ụbọchị eji wee na-echeta Biafra. Onye nta aka anyị bụ Emmanuel Okonkwo ka ewetara gị akụkọ. Ọ pụtara nke a oge ABS gara njem nleta ka obodo dị n'ụbọchị ahụ nke gụnyere na mpaghara Aroma Junction, Ekoka Market, Regina Shelley Junction nakwazi Unizik Junction ama ama. Ebe ahụziri ka ọdụ ahịa dị iche iche bụzi nke mepere ebe ọtụtụ ndị ọzọ bụkwazi ndị eji igodo wee kpọchie. Abịakwazi n'ụzọ awara awara niile ọkachasị n'ụzọ Enugu Onitsha Expressway ebe ahụrụ naanị ntakịrị ụgbọala nakwazi ndị mmadụ ka ha na-aga na ya. Onye bi n'Ọka bụzi onye Yoruba bụ Maazị Adeleke Richard toro nnọọ ndị Igbo maka ya bụ ihe mmemme icheta ndị gbara mbọ ịhụ na ha nwere nnwere onwe na Naịjirịa bụzi ndị mechere nwụọ na ya bụ njem, ma kwue na ọ dị nnọọ mkpa ka gọọmenti Naịjirịa na-eba anya na ya bụ akwa ndị Igbo na-akwa ma mee ka ha bụ ndị ga-enwere onwe ha dị ka obodo n'ọrụ onwe ha na Naịjirịa. Ndị ọzọ kwuru okwu na ya bụ njem ndị gụnyere Maazị Obinna Ofim nakwazi Simeon Njoku kwara nnalịlị n'ihe ọghọm dị iche iche dakwasara ndị Igbo n'oge ya bụ agha Biafra ma kpọkuo gọọmenti Naịjirịa ka ha bụ ndị ga-arapụ Maazị Nnamdi Kanu, onye ha kọwara na ọ dịghị ihe ọbụla o mere kama na ọ na-agba mbọ ka ụmụnne ya nwere onwe ha, ebe ha kwuziri na ime nke a na ihe ndị ọzọ ga-emezi ka ya bụ ọgụ a nụrụ na Naịjirịa n'oge gara aga bụrụ nke na-agaghị emekwa ọzọ. Site n'Ọka, abụ m Emmanuel Okonkwo.